akwụkwọ ọpụpụ isi nke 27. Ị ga-emekwa ebe ịchọ àjà ahụ. Ọ ga-abụ osisi akeke ya kubit 5 bụ ogologo ya, kubit 5 bụkwa obosara ya. Ebe ịchọ àjà ahụ ga-enwe akụkụ anọ ha nrata, kubit 3 ka ịdị elu ya ga-adịkwa. Ị ga-emekwa mpi ya n'elu nkuku anọ ya. Mpi ya ga-esite na ya, ị ga-amachitekwa ya ọla. Ị ga-emekwa ite ya niile, ịṅara ntụ ya na oseke ya niile na ọkwa mwụsa ya niile na ndudu ya niile na ihe ịgụ ọka ya niile na ihe ịgụ ọkụ ya niile. Ọbụla ihe niile ka ị ga-eji ọla mee. Ị ga-emekwara ya ihe ọkpụkpa, ihe eji ugbu ọla mee. Ị ga-emekwa mgbaaka ọla anọ n'elu ugbu ọla ahụ. N'elu nsọtụ ya anọ, ị ga-etinye ya n'okpuru ebe dịpụrụ adịpụ gburugburu ebe ịchọ àjà ahụ n'okpuru, ka ugbu ọla ahụ wee ruo na nkera ebe ịchọ àjà ahụ. Ị ga-emekwara ebe ịchọ àjà ahụ mkpanaka bụ mkpanaka osisi akeke amachite ha ọla. A ga-eme ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ. Mkpanaka ahụ ga-adịkwa n'elu akụkụ abụọ n'ebe ịchọ àjà mgbe a na-egbu ya. Ị ga-ewere ibo mee ya ka ọ dị ka igbe, dịka emeworo ka ịhụ ya anya n'ugwu a. Otu a ka ha ga-eme ya. Ị ga-emekwa ogige ebe obibi ahụ. Akụkụ ndịda nke chere ihu na ndịda ga-enwe akwa igechi ogige ahụ nke ezi akwa ọcha akpara nke ọma. Ọgụ kubit 5 n'ogologo ga-adịrị otu akụkụ ahụ. Ide ya ga-adị ọgụ, ụkwụ ha kwa ọgụ, ha ga-abụ ọla. Mkpenye niile nke ide ahụ na ngegide niile ha ga-abụ ọlaọcha. Otu a akụkụ ugwu ga-enwekwa n'ogologo ya akwa ngechi ọgụ kubit 5 n'ogologo. Ide ya ga-adị ọgụ, ụkwụ ha kwa ọgụ, ha ga-abụ ọla. Mkpenye niile nke ide ahụ na ngegide niile ha ga-abụ ọlaọcha. Obosara ogige ahụ na akụkụ ọdịda anyanwụ ga-enwekwa akwa ngechi nke ọgụ kubit 210. Ide ha ga-adị 10, ụkwụ ha 10 kwa. Obosara ogige ahụ na akụkụ ihu anyanwụ nke chere ihu na ọwụwa anyanwụ ga-adị ọgụ kubit 210. Akwa ngechi kubit 15 ka otu akụkụ ọnụ ụzọ ámá ya ga-enwe. Ide ha ga-adị 3, ụkwụ ha 3 kwa. Akụkụ nke ọzọ nke ọnụ ụzọ ámá ya ga-enwekwa akwa ngechi kubit 15. Ide ha ga-adị 3, ụkwụ ha ga-adịkwa 3. Ọnụ ụzọ ámá nke ogige ahụ ga-enwekwa akwa mkpuchi ọgụ kubit na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma bụ ọrụ onye ọdụdọ akwa. Ide ha ga-adị 4, ụkwụ ha 4 kwa. Ide niile nke ogige ahụ gburugburu ga-abụ ihe egegidere ngegide n'ọlaọcha. Mkpenye ha ga-abụ ọlaọcha ma ụkwụ ha abụọ ga-abụ ọla. Ogologo nke ogige ahụ ga-abụ ọgụ kubit 5. Obosara ya ga-abụ ọgụ 210, ọgụ 210. Ịdị elu ya ga-abụ kubit 5. Ọ ga-abụ ezi akwa ọcha akpara nke ọma ma ụkwụ ha ga-abụ ọla. Ihe niile nke ebe obibi ahụ na ofufe ya niile na ntụ ya niile na ntụ niile nke ogige ahụ ga-abụ ọla. Ma gị onwe gị ga-enye ụmụ Izrel iwu ka ha wetara gị mmanụ oliva na-agwaghị agwa nke asụrụ asụ, itinye n'ihe na-enye ìhè, iweli oriọna na mgbe dum. N'ụlọ ikwu nzute bụ n'ezi akwa mgbochi nke dị n'akụkụ ihe ama, ka Erọn na ụmụ ya ndị ikom ga-edo ya n'usoro site n'anyasị ruo ụtụtụ n'ihu Jehova. Ọ ga-abụ ụkpụrụ mgbe ebighị ebi ruo ọgbọ ha niile site n'ụmụ Izrel.